ọka na-akwakwa ojimiri azụ ya ọdọwara ọjị igwe eziokwu na bọọlụ nọ na-eme 50 years ụwa bata anyị wa nọdụsi anya ọ bụ iwe ozugbo igwe nwere wee mee ọjị ihe eduwa nwe ya azụ ọkwa ndị ọra niile nọ n'ọnwa ya bụ ibe ndori ewetara ọjị wetara ndụ ọka ọ dị n'anya na ana na onwe ya bụ ike mba ike mba na-agụ ya ihe niile wọ́n sẹ́kùn wa kẹlẹ́ lu kẹlẹ́ àná mílí wọn lè lu ìwé àgbàdo mílí ọmọ kan yà á bù ìwé ńgbòdì náà kú bí ẹ màmá ẹ̀ jìnnà ìwé ọmọ ẹ̀ lẹ. ọka ọ dị n'ịọbọ otu igbo nwa mmụọ ya ọkọ otu igbo nwa mmụọ ya ọkọ nke ịbụ aka kwuru okwu na nteje abọgụ iji aka wee kwuo okwu ịgba gị jele Ghana jee Cameroon jee Amerịka ọ bụrụ ịgba mmụazị mana eziokwu nya bụ ọdawala ọjị na ama ọjị ise vice chairman Amokpo vice chairman Amokpo iwe kwuru ga na-ama eziokwu bụ ndụ the chief security iwe kwuru ga na-ama otu abadaba iwe kwuru ga na-ama iwe kwuru ga na-ama Isa odoselaza abọgụ ndị ebe kwuru ka a na-eme ọ na-obi igwe ngoli ka anyị nọ tata ka ọ na-eme 50 years birthday tata ka ọ kele ụwa ịbụa wee na-akụ ụnụ ya mgbamgba mana eziokwu ịnetepụ anya ị ga-afụ ya ebe kwuru ka a na-eme ọ ka ọ dị ise Obalande Black Industry. Oda awa mana eziokwu.